Uzodinma, because you're not supposed to be the governor, that is why all these things is happening. Mr. Hope Uzodinma, that is why your people are being killed on daily basis. Mr. Hope Uzodinma, you are not supposed to be the governor. Mr. Hope Uzodinma, you have succeeded in destroying Imo State. Mr. Hope Uzodinma, they have used you to capture Imo State so that all these things that is going on in the northern state will start happening in the eastern region. All this is going on the daily basis, because this administration will come to realize that they enjoy seeing people. They're enjoying seeing people being, whenever people are killed, when they make their money, because they could not come out and fight terrorism. They could not come out and do the needful thing. And this is why people are agitating. They don't want one Nigeria, because people are being on daily basis. Even the people, even the northerners, some of them are really tired of their state. Some of them are tired of what is going on in their country. Or do you in any way have the personalities of a queen? Have you got the personalities of a queen? Do you look like a queen? Okay, so you got bad characters. Your character stinks. You got the baddest character. And you're not even pretty. Okay, so you look like Eb. You look like baboon. Okay, so you look like a mwe. You look like a Greek. Okay, so you're not supposed to be addressing yourself as a queen. Because a pretty woman, her beauty can take her to the king's palace, and her character determines how long she's gonna stay there. Okay, so you're not beautiful, you're not pretty, and you've got a stinking characters. Okay, so you're the queen of mad people, you're the queen of mad women. So for your information, you should always address yourself as a queen of mad people or Ikri, because that's what you look like. So you have to stop addressing yourself as a queen of Facebook in any way. For your information, you have to stop that shit. Oge chonyara, oge chotelonshi. So honey nem kochara go de wutagi jine me na emezi video na gi ga bie lipstick, red lipstick no na gwara onu mmiri asuju chara gi no na ị na-ekwu no ya dị ka ebe ama m ebe nkịta na-ekwu okwu. Oge chi njanga, oge chonyara, oge chotelonshi. Mmadụ dịka mụ na Miriam Shehu mma na-agwa gị ya na-agwachi gị ike onwekwenye mụ na gị ji ama akwa m onye iwu, but iberiberizm anyị na-eme iberibe ga-enwe part 2. Iberibe anyị na-eme ịpụta ị na-akọ eri iwe woman, ị na-akọrọ bụ isi juru gị n'ọnụ, ị na-ekwo ndị mmadụ. Ikwu anyị na-ekwo ndị mmadụ, ọ na-ewuta m too much. Iberibe anyị na-eme na-akpọ onwe gị onye Imo steeti. Cheka ngwakwa ga ụgwa gị nwa sọsọ gị onye Imo steeti nọ na Facebook. Ndị Imo steeti ka nkụ ana m na-represent ndị Imo steeti wee na-agwahe gị ntị, na-agwashi gị ike ka ọ na-eru gị n'ome. Ogechi iwe otolonshi nwa ihe chialedi ndị ara, Ogechi onye ara. Lekwe dịka ihe nwa ma ọ dịka ebe baboon tere pancake n'ihu na-aga ụlọ ụka. Anụ anya Ogechi otolonshi. Ọkwado maka mmadụ ji gị gaa mee rest in peace. Ahụrụ m that poster. Mee rest in peace, ọ na-ewuta gị maka ma onye iberibe ahụ agadi nwoke na-agwụ ofe ahụ aṅụjighị mmiri ara nne ya afọ pụta nnọọ na-ezuzu na-akụ iberibe na-asị na ka mmadụ ya eji wee picture gị and go and do rest in peace, obituary rest in peace with it. Well, forget that ichi block mmadụ na page gị click here to block that person. Gị si ya rest in peace, go to hell. Ogechi ịwa anụ ọhịa. So onye anyị ma na mmadụ mee gị ọ gaghị adịghị mma, gị na-eme ya ndị ọdọ. Iwe otolonshi. Ma anyị na-akpa ike nshi. That is what you are, otolonshi. Ogechi iwe onye iberibe. Ndị mmadụ na-asị na ma atụpụzila gị ọnụ, mụ na ga awụhụ met. Gịnị na gịnị? Mma atụpụrụ gị ọnụ, mma na-agwa gị ya. Ihe ahụ the rest ahụ na-atụ ụjọ ha ji agwa gị ya. Mụnwa nga na-agwa gị ya, nga na-agwa gị. Mụnwa akwa m na federal gọọmenti na-emekọkwa ihe, ịbụrụkwa ma met in anything. Mma na-agwa gị ya, gwashi gị ka ndị mmadụ na-asị
oge chi na one day mmadụ wụọ ịwa anụ mpam oge chi onye ji gịnị he wuru aka ịwa anụ nọ n'ọhịa. In fact, ma ọ na ihe anyị na-ezuzu na-ewuta ntụ ụmụọchị mmadụ dịka gịnị sef ekwesịghị m ị na-akpọdo aha gị n'ọnụ m sef. So abịa obi chọrọ iji gị wee mee ọ na-ewuta gị ịbịa gị na-eklik ndị mmadụ na-asị rest in peace ịwa anụ ọhịa. Why can't you convince those that you feel hate begin to love again na blocker? Come on, get away. Shiro nkakwa ozu oke ga nọrọ ọdụ onye ara nkwa achara.